biko isiokwu m n'abalị a bụ ezigbo mmadụ. Achọrọ m ka Igbo mara na ezigbo mmadụ bụ otu ihe na-evunye mmadụ oche akụziri onye ahụ. Ọla nọ mmadụ n'ahụ maka ihe na-esi nkapishi na n'ime ahụ. Ka m weliteta olu, ọ bụrụ na ị mụọ nwa ya na-etolite, o nwere ebe ọ ga-etoru ya mụnwa ihe dị iche iche. Mgbe ahụ akọluchi ya ga na-evuta nwunye, mana mgbe ọbụla ị mụrụ nwa anaghị eche ka o tolite tupu akụziwara ya ezigbo ihe. Anyị ga-eweta ezigbo mmadụ ka ngwugwu ogiri ka atọọ ya ka mara ihe dị ya n'ime. Aha m Nkwachukwu Ojiagbo, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Ekelere m onye ukwu, kelee onye nta, ekelere m ọha nweze, ekelere m ndị nze ma ọzọ, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Ezigbo mmadụ bụ ọbata ebe ọ bụla ọ bịara ya chọọ ka ezigbo ihe eme ebe ahụ. Ọ na-anọ n'agwa, isi mma anya atụ n'okwu bekee hit, etipụ ya chesi shintu ya. Ọ bụrụ nne mụrụ onye ashintu ya, ọ ga-ama onye yi efe a. Ọ na-anọ n'ụmị n'ime nkọlọ, okwu Igbo. Otu ihe ọma na-emekwere n'ezigbo mmadụ n'ụwa mmadụ bi bụ na ezinụlọ ezigbo mmadụ anaghị echi echi. Ahụtụbeghị m ụlọ eziri m shi m na ọwụ onye na-ezu ohi na ha iwe rụrụ ụlọ a kemgbe nne ji mụọ m, mana ahụla m ezigbo mmadụ na-akpata gị ego ụmụ ya ma ụmụ ya akpata, maka ọ bụ epepukpe so ya mụrụ ya mụta ibe. Ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Biko ire ejiri nke abụrụla ọnụ, ọ bụkwa na irela ejijiri agala ugwu. Ọfasho ọkwasho ụmụ ya yara wetụrụ jigbọla, wetụrụ mgbọrọgwụ. Ihe ọ na-agba ahụ ha rie nri na ha ṅụọkwa ọgwụ. Ebe m si ekwu etela olu okoro, ọwụ oke mba. Ọ bụ anyị nwa bụ otu obodo n'ala Igbo na-ekweteghị na eluigwe dị, anyị akpọ ya eluigwe te. Ebe anyị na-azụ ihe anyị na-eri eri ihe ukwu n'anya ndị nna m, ndị nna nna m, ndị ji omenala kpere Chineke aka ọcha n'otu 300. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ.